Gịnị bụ afa gị? Afa m bụ Ọbasi Chigozie. Ebe ka ewu? Abụ m onye Anambra Steeti. Ebe? Igbo Ukwu, Agụata Local Government. Ka ebe ị nọ taa? Anya mere m. Emezi gịnị? A bịara ime ihe ejije. Ejije ndị gịnị? Ejije ndị Igbo Amaka. Ị bụ onye Igbo Amaka? Abụ m onye Igbo Amaka. Kemgbe ị banyere Igbo Amaka Production? Abanyere m Igbo Amaka na 2019. 2019. Ka mbele ihe nwere ike ịgwa anyị maka ndị Igbo Amaka Production? Igbo Amaka Production dịka otu nsi wee pụta Igbo Amaka. Igbo Amaka Production bụ ezigbote ndị na-emepụta ejije Igbo n'ezie. Bụ ma Igbo Amaka Production ha na-anwa ha na-emepụta ihe ndị ejije Igbo na-enyekwa aka epromotukwa ndị chọrọ ịga n'ihu n'ime ejije. Ke agbamume maọbụ okwu ndụmọdụ ị na-enye ndị Igbo Amaka Production kemgbe iji mata ha? Agbamume m na-enyekwa ndị Igbo Amaka Production bụ ka ha jisi ike n'ezigbo ọrụ ha na-arụkwa. Ọ dịrọ easy, ha jisi ike, onye nwe anyị akwụghachi ha mmaji kwụrụ mmaji. Ọ ga-enwe ihe ha na-eme na-adịrọ gị mma ọfụma, kedu ihe ị chọ ka ị gbaziere ha? Ihe m chọrọ ka m gbazie na ihe ndị ha na-eme na-adịcharọ mma n'Igbo Amaka, onye nsi ghọtakwa na akụkụ nke m. Kwetazie ndị a na-agwa ndị kemgbe, biko, o tekwana m gwara gị ihe, o tekwana, o tekwana ịmakwa na o tekwana m gwara gị ihe, biko zime. Agwago m gị na ka m chere ya eche. Ihe ka ị na-eche n'ihe, ka ị na-eche n'ihe kemgbe ya bụ kemgbe ọ bụ, biko, bụ ka ha nyekwa aka, ka ha nyekwa aka na o nwere ndị ọ bụ o nwere ndị ọ bụ echiche ha ime ya bụ ihe, ime ya bụ ejije, ka ha jisikwa ike wee nyekwa aka, ka ha nyekwa aka na ka agwagotekwa na ihe ejije ha na-eme. Ka okwu ị na-agwa ndị Igbo na-ege ntị tata? Okwu m na-agwa ndị Igbo na-ege ntị tata bụ ka nke onye na-eme ya jisi ike. O nwere ife a na-eme n'ụwa dị easy. Nke onye na-eme ya jisi ike. Esi na aha gị bụzi? Esi na aha gị bụzi? Afa m bụ Chigozie Ọbasi. Ọ bụ nke a na-etu gị etu? Nwa ọkwa nke a na-etu m. Nke a bụ na akpara m anọ m ya. Ngwa, ndewo. Daalụ. Nke aghọta ihe na-akọ dị sef a na-aba m ntị. Onwe ebe m na-aga. Onwe ebe m na-aga. Ha, ọ bụ ma m ịnụsigo m. Ịnụsigo m. Ị ma na ihe ji sikote. Oge na-eme ihe mara. Nwekwa ebe m na-aga. Enweghị m ike ịpụ n'ụlọ a. Ihe anụ m. Iche na bụ ụmụaka ị ga-eme unu ga-eme unu pụta na ahapụ. Ndị na-aga abatago. Ọ bụ na mụnwa egwunyego nke egwu. Iji m egwu. Egwunyego m, onwere ebe m na-aga.